Okwulọrụ Igbo edigo ka ị ga-adị edigo ka ị ga-adị eze Chinedu oge a na-afụ ya n'igwe akwụkwọ ụta gbakọ Igbo ndị ọma na-ege ntị, Igbo mụrụ ụzọ mmụọ ọzọ. Anyị abịakwa ka anyị si abịa okwu akpụ n'ọnụ. Aka aja aja na-eme gịnị? Na-ebute ọnụ mmanụ. Onye rụọ orie, nke ndị oyibo kpọrọ wọka chọọ. Onye anyị nọ n'obi ya n'ụbọchị nke taa bụ High Chief Dr. Charles Mbah, the president and the founder of CDV Properties, the pioneer national vice president, F15 Committee of Friends Club of Nigeria, and also the founder and the president, O42 Developers. I hope I'm right, sir? You're very correct. Go ahead. Informal Chukwumelu ndị Ọrba Nsụkka, and Egbe in Enugu State. First class in law of late Chief Saji Ehihab, Organization Fino Sinakim. Ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa bụ na amagbalụ na nya bụ nwoke etego o ji akpọ ego ka mkpu ama wee na-agba ese na-ajụ na ọ bụzikwa anụ ele a ibie na-eme ka ọ na-eme. O ji enwe obi aṅụrị niile ọ na-eme, o ji eme ọgaranya niile ọ na-eme Ka o tichara obere famasi maka famasi ya maka okwu famasi ya nke famasi ya ka amarụ famasi o jere gochara mkpụrụ ọgwụ a o ji were na-eko ihe niile a na-eko Fantọm ebe niile ma fantọ na ma ebe a ebido akụkọ ka nkụ ebe ọ na ọfụrụ a na ọtụ aka ndị ọ da-akwụ bit by bit na ọkachi. So anyị wee sị na anyị ga-abịa n'ama gbalụ ka ọ kọwaa ọnwụ na ọ kọwa ha ọfụma ka anyị were ewedagara nwa Mgbafọ chie ka o jebe ọka agụ ọka ka o jebe. So nna anyị ukwu, first of all anyị nwabụ ndị ỤTỌNDụ-BỤ-NA bịara ka na ife na-emebikwanụ n'ala Igbo na ife ji wee mara ndị Igbo bụ amụcha nwa apịchacha nwa ọdọcha ọdụ wee gbee igwe, ogbechi igbe ọkwụ ọtọ ọkwụcha ọtọ wee gbaba ọsọ. Mana the youth nke akpọrọ ụmụ ntorobịa na ụmụ agbọghọbịa ma ụfọdụ ndị okenye na-echefuzi etu Igbo ife ji mara ndị Igbo nke bụ ịgba mbọ maka na-agụ ọnwa na-ewe gụọ otu imesi from kindergarten maba to nursery without agara kindergarten. Life na-enwe stage by stage. The youth believe and ụfọdụ ndị okenye na-enwere shortcut to success. I wee sị no na-esokwu atụghị aka na-asị na nke gị gbarutom na amaghazi. So I sị ka anyị bịa first of all ịkọwara anyị afa gị onye ịbụ, then from there we'll now move. Ndewo sir. Daalụ nụ. Ndị be anyị ekene nwe unu. Anyị ga-asụ Igbo as much as we can, sụkwuo Oyibo as much as we can. Maka na Igbo ihe anyị nọ ya bụ Lagos. Yes. Afa m bụ Chief Dr. Charles Mbah. Abụ m onye Nsụkka, onye Ọrba precisely, Ọrba Nsụkka na Enugu State. Abụ m the Chairman, Chief Executive Officer of CDV Properties and Development Limited. Okay. And m ekene unu ka unu si bịa taa. Okwulọra. And m ekene gị ka isi ewepụta afa ndị Igbo, ka isi ebu ihe niile dị ndị Igbo n'obi, ka isi epromotu anyị na-epromotu kwa our culture, na-akwadobekwe businesses ndị Igbo, na-promote unity among Igbos ka ha mara onwe ha, ị na-ejikọ ndị Igbo together. Ọ dịrị easy. It's a very big idea, big mana I will tell you for free today that na ewepụ gị bụ Okwulọra, most Igbo people, big men ama onwe ha ka ha si mara onwe ha today.
But you have succeeded in doing that with your programs and attitude. Daru, and making it go. Thank you. Daru, go. Ka m kwụsịgoro ebe a na onye kwuru mbụ ga-ekwukwa ọzọ. Ụmụnne m, unu anụgo onye ebe ọ bụ wee nụ obodo ya nụkwa n'afọ ya. Nna anyị ukwu, anyị nwa bụ ndị Ụtọndụ Media House si ka anyị bịa ka ị kọwara anyị na amara niile a na-afụ na ego niile iyi nwere n'ụba niile ịbalụ na ọjọọ sụrụ mee overnight tom ka o nwere ebe isi were bido ka imekere ka anyị ghọta maka na aka aja aja na-ebute ọnụ mmanụ ka ị kọwara Igbo ndị ọma na-ege ntị na ihe niile a na-eme taa o mere overnight ka ọ na onweghị jọsụrụ mee. Achọ ịgwa anyị nọ Grace, agwa anyị nọ Grace, mama ụkwa Grace. Magonu. Ka anyị mazi na ya agbawazi ụmụ anyị Grace. Ihe ikwu dị very important maka ọ na-adị mma o nwere ndị a na-elekwasị anya n'obodo. At the level I nọzi in our society today, we have turned to be opinion molders. What I mean by opinion molders is ị na-eme ajọ ihe at a certain age and time, ụmụaka na-enega anya na-amụta ya. Mana ụmụaka fụ na ị na-eme ezigbo omume na ihe megide wee pụta ebe ị nọ bụ the correct thing, they will still learn it. A human being will be a product of his or her environment. Environment ị nọ na ya wee too ga-determine, ga-mold gị into ihe ị ga-abụ. Okay. I was born in December 1971 in Nsụkka. I went to my primary school in Nsụkka. I went to my secondary school at St. Teresa Secondary School in Nsụkka. And I went to my university education, University of Nigeria in Nsụkka. I was supposed to be a medical doctor. I wrote JAMB to read medicine, but unfortunately I couldn't get it, so I had to switch to my second choice, which is microbiology. So I read microbiology, University of Nigeria, Nsụkka. I graduated in 1994, left school in 93. Then I left school in 90. I went for my youth service in 94. Alumolu with Emzo Pharmaceutical Industries. Okay. Yes, I was there. What can I have? Emzo makers of 1994. 1994. You know Emzo as what? As I was in the quality control lab as a microbiologist. Okay. So I was there. I spent some time there. So when I was doing my youth service, I was staying in Surulere. Surulere that time. So I met a couple of people I never knew before. I now met them in Surulere. Okay, Fuka, destiny is your guy in life. I met one guy, Chadon, now in Indonesia at that time. Meet Igwe. Chadon, Obronko. I know only a called Chadon, Anambra State, only side Agure. Okay, on Indonesia. Then that was in 94, 95. Okay. So I met Yuluma Iko too. Iko. So we became friends, you know. About a quarrel to So I now begin to know what they do. They were into production of ladies' clothes then. Akun wife. You know, you call her Hong Kong then. Indonesia. So I can hang out now. You know, more than so if Mogohana Ekumaka business, they get interested in that. Do you understand? They get interested in the business, you know. So at a point, bido save bene ego save to obere ego ndekwa ha na-eje na gotekwe nke a tinyere a na-egote a na-arụkwa ọrụ nna-arụ, you know, na-save ego na-enye a na-egote natakwa. Then there was a lot of profit na akwa business akwa. So I was making money from there, make ego to the point that na emeke bido ego wee bidozie jebezie nke m yọta dezie buterezie akwa. That was I now started going in 1990.
98. 98. Nkwụsịzi ọrụ no, I stopped work in 95. Akwụsịzi m ọrụ na 96. Na 96, ịrụ names of 2 years, 94 and 95. Stop is na 96. Okay. So bidozie jewezie 98. Jezie bute akwa fi na-enwetakwa ego. But I'm somebody who has always loved real estate. I've always loved ihe gbasara ịrụ ụlọ. Ịghọta. So anọ m na-ego anị nwayọ. I was living in Surulere, but I already had lands in Aja. Ebuchego man in Aja those days of 300,000, 400,000. Then the first land in Go, na Lekki Phase 1, was in 2000. In year 2000. In 2000, yes. 1,000 square meters. I bought it for 2.3 million naira then. So go that land. Then the same 2000, I bought a land in VGC also. 3.999 million. That's approximately 4 million naira. So I haven't moved to the island 2000. Route 2000 and Ndori I've been at my house. One time on travel to Anaka, Ndori, you know. Bukochi threatening that they will come back again, this, that. So I became afraid, you know. So the agent is the safest place in Lagos. Then, where do you think is the safest place in Lagos? The agent, Mbah VGC. We were in a VGC. I've never been there before. This was in 2000, late 2000. Into the estate. I fell in love with the estate. But ego m dị anyị ejero dị ndefu dị anyị because that's not mmiri ọ ka bụ mmiri a na-agbachi so I was paying so I didn't see it so ndị agent wee kpọrọ m gaa there we love the place then VDC were only a na-enwe phase 1 phase 2 phase 3 but then they were still in phase 1 aka na-agbachi mmiri side nke anyị nwado so wee chọba ụlọ ebe a chọtazi ụlọ biri na VDC. Fortunately for me, I'm busy na VGC. The couple of friends in meet were at VGC, both real estate developers in the Yoruba. You mentioned like 2 or 3. Yomi, Mr. Yomi, multi-project. Then my late friend, now owner of Orchid Hotel, that's Jonathan. Jonathan from Delta State. These two people became my, then Dr. Igwe. They became my very close friend. I hang out. So from them, I started loving Hanebe. I was visiting their site because they were developing right inside BGC. And then they will sell. Even at painting level, they will sell. Now, see, the importation has good for a while. China has good more where is it going to Russia? Even more develop please. Which year? 2001. Your first house. Yes. Now Lekki Phase 1. Boy, it was a twin duplex. I sold the 2 houses. You're gonna kill at that time? I sold it for 55 million. Okay. I sold it. Do you remember the first client or the first person? The first client go from Summit Oil and Gas. Okay. Summit Oil and Gas. Then the second client go Mono. When I finished that Lekki development, 2 of them, go another land in Lekki. Then I moved back. Oga Abachichego, the place go na VGC, Bubu Water. Then Abachichego, and I moved back to VGC. Roa, a single unit house. Only go able 1 man. Na chef na mobile. It was a mannequin in mobile that bought that house. I sold that house for 50 million. You know. So from there, because then it was quite easy. Unlike today, exchange rate was low, cost of construction was low, land value was low. You understand? So cost of owner then had much. So there were a lot of affordability. On high demand. So during Obasanjo time, there was a boom in sales. There was a boom in our chapel house, Bonaku, and they go. Like when we were building in VDC, how many developers can it there? And
it was BGC was all the oil multinationals, most of their staffs want to live there. So they were buying a lot, even in Lekki phase 1. So go to a guys we Megideo because Abia the name of the company N'Jigwe made trading before. Curtis Investment Limited. Is that the first company you registered in your life? Yes. Curtis Investment. That company made trading in So when the real estate development, then I now registered the CDV properties. I registered CDV properties in 2005. 2005. Can register because even Ejikwe must Curtis make the real estate to roll at 2005. So that means CDV is 20 years old this year. Yes, where we're here. Okay. Then the meaning of the company was Charles, Donald, and Victor, my children. Oh, Charles, Donald, and Victor. Okay, now you will know. You wonder when I get una afugo ebo kudelo for na. Man, over I try short age. If how much kumeru ndi Igbo. Isi nigga primary school, got secondary school. Ọ gị ji aka gị zụọ onwe gị na skuul kedu ka isi nweta ego iji were gaa secondary school and the university? But I'm from an average home. Okay. Yeah, my father was a civil servant. In fact, my father retired from the High Court as a principal registrar. Okay. Can I find your dad? Mbah. Mr. Emmanuel Mbah. Okay, in my year or retired? The year retired. My father retired in 1995. Okay. A year after happened. What of your mom? My mom was a housewife. Okay. Okay. So from beginning of your life, you didn't find it all that difficult to move on with your education? No, it's never rosy all the time. Okay. We were 8 in the family. Okay. And I'm the 3rd. Okay. So, Imagonu, a civil servant in Azo, almost 8. So, Obrono the Charanyemwa, but we never lacked. Okay. I wouldn't tell you that we lacked anything. Okay. We never lacked anything, but we didn't have it all. Okay. You won't say he's from a rich family. He's not from a rich family. And he's not from a poor family. He's not from poor. We are managing. Ndị ọma na-ege ntị ụnụ anụghị ya na nne ya bụ onye ọrụ oyibo. And n'ihe m na-aghọta na nne ya bụ onye ọrụ oyibo, onye mere bido n'okwu ya, edukeshọn ya agbadosiri ụkwụ ike na ya nyagụba akwụkwọ. And ifugo n'ihe na ihe ọ gụrụ na skuul ọ chọrọ ịbụ a medical doctor, enyeghị ya admission, o end up ịgụ microbiology. Ọ gụcha microbiology ruo na Emzor for 2 years, end up ịgụkwazi an importer textiles gbaba Hong Kong, sikwazie from Hong Kong bakwazie real estate nke anọ n'ime talk ife gwara anyị nna anyị. Okay, throughout this time ị gara school mana Emzor ịrụrụ ọrụ ma obi na-agba Hong Kong and all these things, o nwere any challenge ị nwere ike ichefu ọ dịka ụwa gị ụkwụ akpọrọ gị, ọ dịghị ka na hope androzi na o nwerezi ife a na-ekwu, o nwere ndị pathetic situation ịfindịrị onwe gị na ya during your humble beginning? In life, everybody has challenges, and every business will be challenging. Come with a peculiar challenge. Yes. Only one time, I told one Aquaito from Indonesia, men's shirt. The thing I got raw. I almost gave up. The thing I got raw. For a long time. I didn't just not struggling to rise. To balance, you know. The jidemu no eventually business you know. So the design had the but it was okay. At the end of the day, we sold. But it slowed me down, you know. Slow me down within that period.
and teach you a lesson. Teach you a lesson. Okay. Okay. Hi, Chief Dr. Charles Mbah, the CEO, CDV Properties and Development Limited. Onye nke anyị nọ na ORİEE. Sir, biko ajụjụ m chọrọ ịjụ gị bụ from ihe kọwara anyị, ị gasịrị school after your university, ị bidoro rụwa n'Emzo. Mana ị na-arụ n'Emzo mana echiche obi gị niile bụ business. And not just like a business, but like a development, like here on. Na just bụ enwe an architecture in a legal anya mgbanwa iji nwee interest in ịrụ ụlọ because you always wanted to be a medical doctor. Then and ama m na mgbanwa ịmago na enwe ihe dịka mmadụ ego architect onye na-arụ ụlọ engineer and all that. Now the medical line I work in microbiology, but then you still have this flair about building. And we need that legal anya oji na anụghị ọkụ n'obi because ịmana ihe na-eme na mmadụ gagido one day ụbọchị ọ ga-abaịta n'ọwa ya ọ balance ya. Meanwhile onye ahụ ebumnobi ya wee bụ nke a ma ọ bụ ebu nke a, just like some parents na that ị ga-echi fada ị ga-abụ nke a ị ga-abụ nke a ma ị ga-abụ nke a. So sir, how did you make it happen? Right from childhood, I like to play with brick games. Okay. You know, and when my father Nana Arono, I was part of it, even as a student. I was part of it, and my dad decided to study. I was so much interested in it. I was so much interested in. I love aesthetics. I love details. Nothing gives me joy like I come today, I see a bush, I transform it into a place, a livable place. I will do all the facilities I need to do everything. Sorry, my brother, I'm doing interview. Just sit down, bro. So nothing gives me joy like that. I love to see things grow. I love to build new things. And I like to express myself by what I build. I use it as an expression of what I feel and what I think. So it's a passion I have. And that passion is burning in me. You understand? It's a burning passion in me. It continues to burn. I don't see building as stress. Okay. I see it as fun. Yes, I see it as fun. So the business I'm doing today is what I love. Anytime I'm not building, I'm not happy. Yes. Some people see it as stressful business, but me, I see it as fun. Okay. I like today, this is an empty land. Tomorrow, foundation has come in. Next tomorrow, there's decking. Next week, you come there, we are roofing it, we are plastering, we are putting. The next time you come there, people are living there. That's my passion, and I love it. It's my passion. Okay. So, nna dịka ajụjụ ọnụ anyị bịara ịgbakọ ndị ỤTỌNDụ Media House, because ihe anyị na-eme ka anyị kụziere ndị ntorobịa na-eto eto ya na ndị Igbo na ndị be anyị unu nwere ọdị akparamagwa eji wee mara ndị Igbo, nwa ọdị akparamagwa eji mara anyị dịka anyị si ebi ndụ. During this period ị na-eto na mgbe ị nọ na secondary school na mgbe ị nọ na university na mgbe ị na-egro na mgbe ị na-enwe this kind of inspiration mindset, ka all the friends ị na-keep around you? You can never eliminate youthful exuberance. When we have about youthful exuberance, mistakes and relationships you keep while growing up. Anybody that brought character everybody was our friend while growing up. When you're not in a school, automatically becomes your friend. But it's now left for you to choose who will be your friend. If only naga in the wrong direction, the most important thing is focus. He didn't know now how to come out with a degree. Put up with that degree. They don't adjust to anchor.
ọkwa nọ biznes ka ị chọrọ ime nwere ndị na-eme ihe ị na-eme gị na ha kpaba ejimezile ndị procrastination asịkata nọ nka asị nọ nke ọzọ echi asị nọ nwanne echi na ihe na-ewukwozi kịta bụ ịtụ wig ụmụ nwaanyị si hapụ development na nke na-ewukwe bụ nke aga. Just be focused and consistent in what you do. Consistency. Okay, sir. One more question, sir. If I'm na your journey so far in life is you being an importer or a businessman is act of influence from friends. Yes, If Rohana Emir, it has never been your passion, it's not even your thing. Yes. So, sir, ịmara na abụ n'ala Igbo mmadụ chi ime ihe ọkọtara mmadụ ị ga-afụ is either ịkọtara mmadụ 5 3 discourage gị 2 a support gị then enwere stage ị ga-eru echi ịkọrọ mmadụ ya esi ya ana m akwazi gị ka ị discourage just support me, let me go and do what I want to do. Now, sir, mgbe ahụ ibu picture because from what you answered now ọ na-afụ fruity land inweghị image ụdị ụlọ ga-adị there self without even consulting anybody ga-eme the drawing. Yes. So and you make sure the thing bịara na mmezu. Now, sir, mgbe ahụ ịbịa na inwe picture ịrụ ihe ọrụrụ enwetu isi nọgide one day kọtara your parent or your best friend or it's just your thing and you execute it on your own way and it works for you. Okay. Ihe ịkọkwanụ mmadụ business and the intentions inwe depend onye na career. Ịkọrịa somebody with a positive mind will encourage you. Mana ịkọrịa onye nwere positive mind, it might discourage you. O nwere ndị ọrụ ha bụ discourage ndị mmadụ from ime ihe achọ ime. So ọ bụrụ na ịdịgo determined n'ime ihe, cross your T's and dot your I's. Just check your balances. Look at the records. Look at the numbers. Or work hard, you go ahead and do it. You need anybody that their advice. But what you're doing, they are now okay. You will be convinced in your inner mind. Your inner mind that working at this stage is working. You don't need to seek anybody's advice. Do you understand? Okay. Nna ya ukwu na-atụfuru oge. Ndị Igbo tụrụ ilu si na ogologo okwu adọrọ n'ụka mgbede maka na o nwere ofu nna ya ukwu anyị na-enọrịtara ebe few days back. O nwere ihe m ji aka o kwuru sị na ọ bụrụ iwu na mmadụ niile ga-ata ahụfụ etu o si taa ahụfụ were kpata ego. And with ihe anyị na-aghọta ebe a ụnụ afụghị ya mmadụ niile ama-eji eze were bee ekwele bifo irigo ebe ya anọ in life. Mana ofu ajụ chọkwara ịjụ bifo njụọ ya ọzọ nchọrọ ịjụ oge ị gara skuul maka ịma na o nwere ihe na-adịba n'ụmụ akwụkwọ ijọsụ bụrụ nwa onye ọrụ oyibo bịara ịgụ akwụkwọ chọrọ ịbara onwe ya uru ka ị mechara usorokwa ha tie nkorobịa na-eti na skuul onye gbata ọghara ibi ya oke n'ọsọ ngwere n'ọsọ bụrụ inu bụrụ ọsọ so na problem enwe na society so na nsogbu enwekwa na society taa. O nwere ihe a na-eme na skuul, ihe niile a na-emechekwa imechekwa mana onye na-eme ụmụ ụdị ihe akwa uche ga-adị ya, anya ga-adị ya, mara ihe ị na-eme na ihe ndị agwa gị na the major thing problem ndị mmadụ na-enwe bụ lose focus. Ị na-eje Aba ije banye moto na-eje Ụmụahịa, kedu ihe ị na-akwụsịrị n'Ụmụahịa ọkwa Aba ka ị na-eje jewe Aba straight. So inwegodo ihe ị na-eme tinye anya dị focus na ebe ị na-aga ka isi ebe ahụ pụta. What matters is the result. Yes. No, nna ya ukwu dịka anyị na-akwado ịchịkọta ozi ọma anụnwa. This CDV Properties and Development, by the special grace of God, we are the founder and the CEO. Also na Nigeria ka unu nọ ka also na Lagos kọwagoro anyị ngalaba CDV ka ọ pụrụ jebe mba ofesi nke a kpọrọ Western world or Western countries, Okay, CDV Properties and Development Limited na Lagos, their head office are na Lagos ebe a. Mana anyị nọkwa n'Enugu. Anyị nwere another company. CDV nọ n'Enugu na-eme real estate development na-arụkwa some government contracts.
given to us by His Excellency Dr. Peter Mbah, the governor of Enugu State. Okay. Then I want another company, the Enugu Airport 34V Engineering. 34V Engineering. That is the construction company. I come from Africa anywhere, but that is the name of this building. Building too. 34V Engineering. That's the one I did road construction. So I'm a branch in Enugu by name road construction. I know also do asphalt road. And then in another CDV. All of them under CDV group. Okay. Then I work with school. Okay. Jason Tendake School, Ordina Surulere, for nursery and primary school. One of the best schools in Surulere, as a matter of fact. So my wife is running it. It's under the CDB group. Okay. Because when you was since you managed ije anụnwa, ọ dị ka ụlọ one ka CDV rugoro na Nigeria? Plus and minus. Ụlọ one ka CDV rugoro? Dị on record, rough estimate. I'm not one I go so many estates. Okay. So many estates. But if you may guess. So many buildings. Okay, go 1,500. Over 1,500 units? Yes. Since 25 years, evidently? Yes. Okay. Okay. Nna biko ịma na ebe anyị na-agbaji ụkwụ na njem anyị a wuo n'ihe gbasara ihe na-eme kịta na ebe ụmụ ntorobịa anyị nọ because n'ihe anyị ji maka wee bịa ebe a ụka ka anyị jụọ ọgụ mara ka isi wee malite aka aja aja isi wee bụrụ butere gị ọnụ mmanụ so anyị wee na-asị biko ka advice na okwu ị na-agwa ndị ntorobịa kịta because na ndị ntorobịa anyị kịta abụọzi otu unu si bido ka ha sizi wee chọzi ịwụ ife ahụ n'ụwụ kịta ha chọrọ ịwụ ihe n'ụwụ kịta mana ha achọghị ibido otu unu si wee bido so kee ndụmọdụ iwe because oke ite akarịgo and oke ite aka isikwa ka anyị bịa mara ebe dibịa na-agwọ gị na ebe ịdọbasị ya na ka anyị bubiri dị ite because ọ abịa n'ite nke gị ọ dị nke ị ga-ahụ ite ọ na ya ahụ ndị obere nna afụ na Facebook so biko ka ịgwa anyị ihe ị na-agwa ụmụ ntorobịa advice ị na-enye ha ka anyị mara na ndị Igbo general the influence of shortcut to success influence even the adults. Yes. Influence even the lifestyle. Ndị adult na-ebi onye pụtazie oburu onwe ya tinye in competitive lifestyle. Meanwhile, you are not in competition with anybody because there is no competition in destiny. Also, anywhere we pụta ị na-agba n'isi onwe gị. So the thing unyere nnukwu nsogbu, Your Excellency. Okay. And they have a very big challenge na Igbo. Ife eji mara anyị bụ ịgba mbọ, ife ọka isi wee gba mbọ gụpụ akwụkwọ mana o nwere ndị your age mate nwere opportunity ịga school, nne ha na nna ha bụkwa civil servant mana oge ahụ ha kwere agụ akwụkwọ ma today business ekwere ha omume. So if that na like you likely said, focus. Ihe ọsọ gị na-eme, never you lose focus. So problem enwe na Igbo now, kedu ihe ị nwere ikwu gbasalụ pressure ndị be anyị na-eburuzi ma oke ma nwunye etinye onwe ha n'isi ka achụba ego nke taa nke echi? Okay, advice okwu ajụjụ anyị jụrụ maka and also achọrọ m sound there as an advice to ụmụ Igbo, more especially our youths, our teeming youths. Onwere ihe dị ka ọgwụ ego. It does not exist. It does not exist anywhere. Nwere ihe dị ka ọgwụ ego. Ada ejiri ọgwụ agwọta ego. Ọ bụrụ na eji ọgwụ agwọta ego, native doctor anọ n'ime ọhịa, ụmụ ya niile aka eburu ego. Ọ bụrụ na ya nwa achọrọ ịkpata ego, ọgwụnye n'ụmụ ya, onye na ụmụnne ya na first before ọgwụnyebe gị. So nwere ihe dị ka ịgbata iji ọgwụ kpata ego. Ịkpata ego bụ number one, determination. Number one, focus. Focus ya, ịdị determined. No ha ka nchọ ime na nga na-eme. Ịdị consistent n'ihe ị na-eme, tinyere integrity. Integrity bụ the highest. Gị na mmadụ mekọọ ihe inye gị ka ọ dị.
mmadụ nye gị ihe a biznes a mee ime return gharịa ego, mmadụ bunye gị ihe kredit inyekwu ya ego, onye a bụ integrity. A na-eli ele n'ahịa, a na-ebuild and the build zie with that integrity you can make phone call, mmadụ ebunye gị ihe 2 billion naira kịta ọ na-aga without 1 naira. Imego over the years. Onwere shortcut to money making. Onwere hapụ social media money. Onwere shortcut to money making. Onye ọbụla jee hapụ ihe oke ite, hapụ na oke ite adịghị focus time ahụ iji eme ihe oke ite. Ọ bụrụ shop ka ị nwere were ejelebe ihe. Onye oke ite na-eche 20 years 30 years oge ahụ ịdịgo strong n'ihe ị na-eme. Ihe na-eme today might not be giving you the gain, but over time and the years you get to where you want to Patience. be. You are the patient. One business you may make 10 years 15 years if the consistent in your integrity that you will not make it. Ọ bụrụ nke ịbịa ịgbagharịa na nka ada amaghị na nka mụrụ gị na nka ịnọrọ nnọọ ya na-eme. Every business nwere opportunity at a given time. Every business na-enwe opportunity at every given time. A ga-enwe boom na ya. Mgbe ahụ ị na-ahapụ nke a gbagharịa eji ebe ọzọ enwe boom na nke ahụ. Nna anyị ukwu okwu akwụkwọ n'onwe ya nnọọ, mana na nchịkọta ị na-anya n'ihe anyị chọpụtakwara n'ozi ọma anyị na-agbasa, ụfọdụ ndị igwe nwere n'ala Igbo na ụfọdụ ndị na-agbasa ozi ọma Chineke, from all ramification, ụfọdụ not all, ụfọdụ ndị ozi Chineke sokwa contribute na nsogbu ya nwere n'ala Igbo, ma ụfọdụ ndị PG obodo, ma ụfọdụ ndị nne na nna, ụfọdụ ndị mmadụ adịghị ejezikwa n'ụka nkịta because ọ na-eme o nwere onye anyị agba afọ n'ụlọ ụka were maka eke ahụ emergency donation. Ị nwere ike ịfụ ebe papa big man nwụrụ akpachacha ya ọfụma, onye nwere ego nke nwụzie esendie assistant onye isi nchụaja maọbụ onye nke ịtọ ihe osote onye isi nchụaja gachie dị ya bụ ozu. Because na oge m maala anyị dị n'ụmụaka, ọ etu esi eme onye ukwu ka esi eme onye nta. So ụmụ ihe a bịazi ọdịzie ka bịa put o segregation. Yes, ọdịzie ka bịa put o segregation in Church of God. Ọdịzie ka etiku segregation mana echichi ya na-echikwuzi ndị ụfọdụ ndị igwe na-echikwuzi. Ọ dị ka ebe onye si na-apụta ego okpu mma baa ya n'isi, ụmụazị were na-echi echichi etu o si wee zọ ha. So kedu ihe nwere ikwu na nke a ka anyị pịakọ? Okay, ihe niile anyị kwuru eziokwu and all part of the problems anyị na-enwe n'Igbo land. Onye si n'ebe o si no integrity nothing eburu igwe bunye maka na o ji ego bata. Ịghọta, a sị na a man bụ a product of his or her environment. Onye ahụ buru igwe mee ya igwe, ndị ọbụla niile eje chọba n'ego ka ha nwaburu igwe ebe ọzọ, ebe ọ bụ na e mere onye a na-ezu oshi igwe, so ka ya nwada ezuo oshi buru igwe. In any society where armed robbers are worshipped, every child grows up to be an armed robber, wanting to be an armed robber. You know what I'm telling you? So when you worship such people, you are sending a signal to the youth, to the younger ones. We get here to level up. Why can't I do it and be on the same level? So I'm your government. They should look at people's integrity. One more big responsibility than mother be Igwe. Integrity and attitude has to come to play. Even has to be considered before I name him what Igwe. Then also, they have to retreat from some of the preaching. Apart from some of their preaching, they encourage some youth success. You know that?
mgbe niile anyị eprichi miracle ọ bụrụ sọsọ miracle dị na Bible. Salvation dị na Bible. O nwere ihe anọkọta preach bụ anọkọta owuwe na is miracle money. O nwere onye na-akpata ego ma ị nwere ihe ị na-arụ. You can't wake up in the morning na ego adọrọ na akaụntụ gị. Ma o nwere ihe ị na-arụ ma akpata nwa ego. Sọsọ gị jee n'ụlọ ụka bido n'ụtụtụ kwugide aka tee 1 year. O nwere ihe ị na-akụta. Onye ihe dị ka mmadụ isi n'elu da. Mmadụ ada esi n'elu ada. Ndị ọcha nwa butere anyị ụka ha na-akụ aka ebe ahụ n'ụlọ ụka. Ha na-eji ụmụ ihe niile a na-eje. Biko so wepụta aka na retreat. The ụka should at least folk know what they are teaching the congregation. Nna ikwu Chukwu gọzie ego ihe ọbụla nwere isi mbido na-enwe isi njedebe. Etu ihe nọ taa wee bụrụ Chief Dr. Charley Mbah maka na ndị Igbo tụrụ ilu si na-akwụdoro eze ochie to the level ị nọ today, bido n'ụmụaka were ruo ebe ị nọ today. Kedu ndị Chineke yuzu gasịrị were kwudo ọrụ gị ị ga-eburu ụkpa ekene bunye maka na ịnọkọtahụ ọ bụgoro real estate ya ọ mmadụ ka ị jụrụ ese kedu ọrụ ị nwetara na Emzor bụ mmadụ ka ị si n'aka ya were jee Emzor. Admission ị nwetakwalụ na UNN bụ mmadụ ka ị si n'aka ya nweta ya. Ego ị na-esevu oge ị na-arụ ọrụ na Emzor na-esevu ego bụ mmadụ biri gị uche sịrụ akwụ ọrụ salary ego na-ede etu a na-ewepụta nke dị etu a na-edebe. So kedu ndị ihe dịka mmadụ ịtọ ọịnọ ọwego na ha nọzi ndụ etu ọnwụ osi na wee dị maka ude mmadụ na-ede na ndụ na-ede ma n'ọnwụ maka na iche obodo n'ụlọ ugbene ya na-azụ n'afịa. Kedu ndị playru a vital role from your humble beginning ị nwere ike ikere maka na ọnwụ na-enwere ndị ọjọọ ịma ama ihe. Ọnwụ na-egburu ọgaranya wayo ọgaranya ya akụjunata wee na-azụ wee dị ọgụ. M ga-ekene ego dị onye izi m ga-ebu ụzọ kene bụ my father. Sir Mbah. Sir Mbah. Sir Emmanuel Mbah. Wow. Ọ ka dị ndụ maka Afro ya. My father ka dị ndụ, my mother ka dị ndụ, both of them. M ga-ekene my father because of his determination and confidence in us. He make sure that we provide, make sure that in Chagas. Now we number one. Then we get some people meet in Lagos. Like that we go to go Romance. He called her. Okay. He was such a nice guy. He was welcoming and I make enough. It was like a brother when we came into Lagos. It was a brother. Brotherly advice and we stayed together. In fact, every evening in Muniano, every evening then onye the first time in Lagos. Godwin Ugwu never house in Lagos. Yes. House mgbe m bịa. Onye Nsụkka. Godwin Ugwu. Yes, ozugbo m bịa a posting for youth service in London and Pierre Kante. Well, no, about 6 months with ụlọ. Jerezie na Surulere. Godwin Ugwu ekene. Ebe no. Ike ọha ekene. Ebe no. Sir Mbah ekene. Ebe no. Papa Egbe. Ebe no we meet Ike ọha. Okay. So Godwin Ugwu, then one another of my friend Charles Okafor, I na bia Chadom. Okay. Charles Okafor, that Chadom isi no ebe. Nke nkwabido onye ọbụla agụle Umure. One of his brother na Ọrba sef. Okay. One of his brother na Ọrba na onye Ọnando ko Anam. Onye Anam, yes. Anam. Yes. Okay. Charles Okafor onye Anam ekene. N'iso wee kụọ ọjị anụnwa. Mba ha so wee
lay the the foundation. foundation ọjị wee kwuo ọnya na ụzọ wee kụwa anya bụ ọjị. When you are confident. Wow. Nna anyị Chukwu gọzie gị. Lagos is a good place. Me na-eme ọfụma that you will survive. Na ị na-eme ọfụma n'ime obi gị, ị ga-survive. ị ga-survive na Lagos. Yes. Okay, ọkwa unu ife okwukwu ya ọzọ biko sa. Ị na-eme ọfụma n'ime obi gị, gbado anya n'ihe ị na-eme na Lagos, ị ga-survive. Enwere this for somebody no go na real estate. Enwere mindset ndị Igbo na-eme. The thing agawago political self. Okay. Now, asị na a na-akụri property ndị Igbo. Okay. And all that. And amaghị m enwego such experience. Being somebody who gonna, because for me you are a legend in this business. Yes. So kedu ihe na-akpata ya ọ ajụrụ ajụ were aba ka ọ na ọchara acha egbute na course ya? Okay, so many things can lead you to ịkụpọ property mmadụ. I don't see onwere ndị ihe a na-agwa gị political, some of them abụchara eziokwu. Some of our people na-arụ without approval. Okay. You know, some people na-arụkwa na drainage line. Onwe ha na-akpọ drainage line the other. So ị na-ege anị, avoid all those places. Anywhere nwere drainage. You may search, may drainage search, ma onwe ihe na-ego ọga na drainage. Ọgakwa na drainage, man ị ga-enye dị require setback. The other. So onwere mgbe ndị niile mfugoro akụtu nwere issues. Onwere nke mfu nwere akwụkwọ anọrọ na drainage akụtu, to the best of my knowledge. Okay. Onwere kwenu nke mụ nwa ha kụtụrụ. Wow. Because I now avoid ịgo anị ebe nwere drainage. Ịghọta ma ije waterfront Adam ebie. I only buy land that my lawyers has verified and everything is okay before we go. And before rụwakwanu since ebido chụgharịba ndị mmadụ seriously. Before I do anything, they may approval. I do my building approval. So let us not politicize it. Sure. Or tribal witch hunting. I don't want it to be viewed that way. Okay. God bless you, sir. Biko na nchịkọta onye nwanyị gọzie gị. Emere m anya wee ghọta that na n'enugo nwanyị. Biko kedu maka akwụkwọ nsọ si na nwunye anyị ga-abụ onye inye aka anyị. Ka anyị manụ na nke mụtara onye inye aka gị ka onye nkakwa aka. Ka ịgwa anyị denu, ịgwa anyị ụmụ onye mụrụ denu ikerezi ọra bịara ije ka anyị mụvuo daalụ. Anụgo m nwanyị. Okay. I've been married for 25 years. Are you serious? Yes. You mean real? My first son is 25 years. Yeah. My first son, I graduated from university. For you, ever? Okay, okay, madam. Okay, go ahead. I'm not Canada. I just graduated last year. I graduated last year. After nwunye m bụ Onyedinachi Adley Mbah. Ụmụ ole ka unu ji? Eji m ụmụ nwoke nọ. 4 boys. Nwaanyị adịghị. Igbo ndị ọma na-ege ntị, anyị adịgo na nchịkọta today's episode and the program. Unu anụgo ihe nna anyị ukwu kwuru and advice o nyere ndị Igbo. Si ekwuzina na akụdi na akwụkwọ gụkwụrụ ọtọ ime ihe kwesịrị ga-eme na Lagos State lands. Na o nwere anybody na-abịa emetụ property gị aka. Ọ ihe nna anyị ukwu mere ka anyị ghọta taa. That na ọtụtụ ndị mmadụ ọfụgoro akụriri nke ha na eziokwu na ha zọghere ọkpa melụ gọọmenti ji wee megide ji wee bata. Ya onye ọbụla dọkụmentị ya dị ele ụlọ ya kwa ele ihe niile ọ na-eme ele. So biko ịgba mbọ ị na-anụ ele ị na-emetụ CDBC eme maka na ihe niile ọ na-eme dị gịnị ele. Mmanụ biko nna anyị ukwu onye nwanyị gọzie gị. Ka m kelee ụmụ Igbo. Okay. Very important. Biko nụ ka m were ohere a n'ikpokọta okwu wee kenee ỤTỌNDụ-Media. Kenee ỤTỌNDụ-Media
team, ụtọndụ media team headed by Okwumereze Ọrba Igbo niile. Kenekwe Ụtaba Rise above CDV. Rise above CDV. Rise above your destiny. Then we kenekwe nwanne anyị nwoke Eze Chinedu the other for this program ha na-eme maka na ọ ga-enwe serious positive impact on our youth. Amen. Thank you so much. Because when ndị ha na-look up to, and those people ha na-look up to, when they start speaking up now, ha mara na ya ha na-eche abụrụ ya ọkwa this way ka ihe abụ, then it will refocus them. Will refocus ha from ebe uche ha na-agabu. Because now some of them na-abụ ha fụ ndị buche nnukwu moto convoys na onye abụ onye ọbụla oke ite ka o bu oke ite na oke ite ka o buru. Because ndị ahụ ha na-ejekwu ka ha bunye ya na-akpọchara ha fake names zọpụta ma bunye ndị a ịghọta, mana onye were ọnụ ya kwupụta ka o si gaa na ndụ ya bie na ndụ ya wee rute ebe ọ nọ, ha nwa anụ ya nwa na-eziokwu ịghọta, nwa na-eziokwu dị na ya. Then I think program a dị worth it, and that na-ekene gị na-ekenekwe ndị otu gị ka unu wee find ya mụ word of onye unu ga-eme interview o kwere ụmụ Igbo okwu ịghọta. So ana m akwadosi unu uke unu continue. Chukwu nna ga-agba unu ume. Amen. Daalụ. Igbo mụrụ nze m ọzọ, anyị abịago na nchịkọta episode taa with the management and staff of CDV Properties and Development. Because head office had in number 34B Lekki Phase 1. If I have not been done, both road construction tested and trusted. This year made 25 years in the industry. Ọdịrọkwa easy. Maka na aka aja na-ebute ọnụ mmanụ maka na ụtọ ndụ bụ na ndụ.